Burial, corpse, and last respect. Do you know how to use them in Igbo language, or do you still say Anamaga burial? Any baby corpse. Kamganye ya the last respect. Pause for a moment, let's learn. Burial in our language means enimozu. I'm going for a burial. Anamaga enimozu. Burial, enimozu. Corpse, ozu. Corpse, ozu. We are in the burial ground, but the corpse hasn't arrived. Anyị erutego ebe a na-enye ozu mana ebubatabe ozu. You understand, right? Okay. We are going to pay our last respect to late Mr. Okonkwo. We are going to pay our last respect to late Mr. Okonkwo. Anyị na-aga ịkwanyere Maazị Okonkwo nke nwụrụ anwụ ugwu ikpeazụ. Anyị na-aga ịkwanyere Maazị Okonkwo nke nwụrụ anwụ ugwu ikpeazụ. Last respect, ugwu ikpeazụ. Funeral rites, burial rites, funeral rites. That means akwamozu. Now, see the difference. Burial, enimozu. Funeral rites, akwamozu. He has been buried, but the funeral rites are yet to be performed. Enigo ya mana akwabe ya. Enigozu ya mana akwabe ya. He has been buried, but the funeral rites are yet to be performed. Enigozu ya mana akwabe ya.